Akwụkwọ nke onye amụma Aịzaya, isi nke mbụ. Ọhụ Aịzaya nwa Emọs nke ọ hụrụ banyere Juda na Jerusalem n'ụbọchị Uzaya na Jotam na Ehaz na Hezekaya bụ eze ndị Juda. Nụrụnụ eluigwe, gị ụwa, ṅaakwa ntị, n'ihi na Jehova ekwuwo okwu. Ụmụ ka m meworo ka ha topụta, emewokwa m ka ha dị elu, ma ụmụ ahụ ejehiewo megide m. Ehi maara onwe ya ịnyịnya ibu makwara ebe ọzụzụ anụ nke onye nwe ya, ma Izrel amaghị, ndị m atụkwasịghị uche. Ahụhụ ga-adịrị mba mmehie, ndajụ omume na anyịgbu, mkpụrụ nke bụ ndị na-eme ihe ọjọọ, ụmụ nke na-ebibi onwe ha. Ha hapụwo Jehova, ha eleliwo Onye Nsọ nke Izrel. Ha aghọwo ndị ala ọzọ, laghachi azụ. N'ihi gịnị ka a ga na-eti unu ihe ruo ugbu a, na unu na-ewezuga onwe unu karịa? Isi niile ọbụla na-arịa ọrịa, ahụ adịghịkwa obi nke ọbụla ike. Site n'ọbụ ụkwụ wee ruo isi, ọ dịghị izu oke dị n'ime ya. Kama ogbugbu mma na itiri ahụ na ọnya etipụtara ọhụrụ, apịkọtaghị ha, ekechighịkwa ha, ejighịkwa mmanụ mee ka ha dị nrọ. Ala unu bụ ebe tọgbọrọ n'efu, obodo na-esuru onwe ha n'ọkụ. Ala ubi unu n'ihu unu ka ndị ala ọzọ na-eri ya. Ọ bụkwa ebe tọgbọrọ n'efu dịka nkwatu ndị ala ọzọ. Ma ada Zayọn fọdụrụ dịka ụlọ ntu n'ubi vaịn, dịka ụlọ ọnọdụ abalị n'ubi kukumba, dịka obodo nke ndị iro ya na-eche nche. Ọ bụrụ na Jehova nkusu niile nke ndị agha emeghị mmadụ ole na ole nke fọdụrụ ka ha fọdụrụ anyị ga-adịwori ka Sọdọm, anyị ga-eyi Gọmọra. Nụrụnụ okwu Jehova, unu ndị ikpe Sọdọm, ṅaanụ ntị n'iwu Chineke anyị, unu ndị Gọmọra. Jehova na-asị, n'ihi gịnị ka unu na-achụrụ m otito àjà unu? Afọ ejuwo m na àjà nsure ọkụ niile eji ebulu chọọ, na abụba ụmụ ehi emere ka ha maa abụba. Ọzọ, ọbara oke ehi nke ụmụ atụrụ na nke mpi atọghị m ụtọ. Mgbe unu na-abịa ka ahụ unu n'ihu m, onye chọworo nke a n'aka unu ka unu zọtọọ ogige m niile? Unu ebubatakwala onyinye ịnata ihu ọma ọzọ, nke bụ ihe efu, ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ihe ahụ ka ọ bụrụ m, ọnwa ọhụrụ na ụbọchị izu ike, ịkpọ mkpokọta apụghị m ịnagide ajọ omume na ụbọchị mgbochi. Ọnwa ọhụrụ niile unu na mgbe niile unu akara aka, mkpụrụ obi m akpọwa ha asị. Ha aghọwo ibu dị arọ n'ahụ m, ike iburu ha agwụwo m. Ọzọ, mgbe unu na-agbasi ọbụ aka unu abụọ, m ga-ezonarị unu anya m abụọ. Ọbụla mgbe unu na-ekpe ọtụtụ ekpere, m gaghị adị n'ahụ aka unu jupụtara n'ọbara. Saanụ ahụ, meenụ onwe unu ka unu dị ọcha. Wezuganụ ihe ọjọọ nke omume unu niile n'ihu anya m abụọ. Hapụnụ ime ihe ọjọọ, mụtanụ ime ezi ihe. Chọọnụ ikpe ziri ezi, meenụ ka onye na-eme ihe ike gazie agazie. Kpeenụ nwa mgbei ikpe ziri ezi, kpeenụ ọnụ nwaanyị di ya nwụrụ. Biko bịanụ ka anyị rụrịta ụka, bụ ihe Jehova na-asị. Ọ bụrụ na mmehie unu adị ka uwe uhie, ọ bụ dị ka sno ka ha ga-adị ọcha. Ọ bụrụ na ha acha uhie uhie dịka ọghọ uhie, ọ bụ dị ka ajị ọcha ka ha ga-adị. Ọ bụrụ na unu ekwe wee nụ, ezi ihe nke ala unu ka unu ga-eri. Ma ọ bụrụ na unu ajụ wee nupụ isi, mma agha ga-erichapụ unu. N'ihi na ọnụ Jehova ekwuwo. Ọ sịkwara, aṅa ghọọ nwaanyị na-akwa iko, bụ obodo ahụ kwesịrị ntụkwasị obi, obodo ahụ nke jupụtara n'ikpe ziri ezi. Ezi omume na-anọdụ ọnọdụ abalị n'ime ya. Ma ugbu a, ndị ogbu mmadụ, ọlaọcha gị aghọwo afụrụ uzu. Ihe ọṅụṅụ ọma gị agwawo ya mmiri nke ukwuu. Ndị isi gị na-ewezuga onwe ha n'ebe m nọ. Ha bụkwa ndị ejikọtara ha na ndị ohi. Onye ọbụla n'ime ha na-ahụ ihe ngọ n'anya, na-agbasokwa ihe nkwụghachi.
ọ dịghịkwa nwa mgbei ha na-ekpe ikpe ziri ezi. Okwu ikpe nke nwaanyị di ya nwụrụ adịghị abịakwutekwa ha. N'ihi nke a, ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị bụ Jehova nke usu niile nke ndị agha, Onye dị ike nke Izrel pụta. M ga-asị onwe m, obi site na ndị na-emegide m. M ga-abọkwara onwe m ọbọ n'ahụ ndị iro m. M ga-emekwa ka aka m bịaghachi n'ahụ gị. M ga-anụchapụkwa afụrụzụ gị dị ka eji akanwụ mee. M ga-ewezugakwa ihe niile gwara agwa n'ime gị. M ga-emekwa ka ndị ikpe gị laghachi dịka na mbụ. M ga-emekwa ka ndị na-adụ gị ọdụ laghachi dịka na mmalite. Emesịa, a ga-akpọ obodo ezi omume, obodo nke kwesịrị ntụkwasị obi. A ga-eji ikpe gbapụta Zayọn. A ga-ejikwa ezi omume gbapụta ndị ya na-alọta. Ma ntipịa nke ndị na-emebi iwu na ndị mmehie ga-adị n'otu. A ga-emekwa ka ndị na-ahapụ Jehova gwụsịa, n'ihi na ha ga-eme ihere osisi terebint niile nke unu chọsiworo ike. Unu ga-enwekwa ihe ihere site n'ubi niile a gbara ogige nke unu họpụtaworo, n'ihi na unu ga-adị ka osisi terebint nke akwụkwọ ya na-akpọnwụ akpọnwụ, na dịka ubi a gbara ogige nke na-enweghị mmiri. Ọgaranya ga-aghọkwa eriri nzuzu, olu ya ga-aghọkwa icheku ọkụ. Ha abụọ ga-erekwa ọkụ n'otu, ọ dịghịkwa onye na-emenụ ha. Isi nke abụọ. Okwu nke Aịzaya nwa Emọs hụrụ banyere Juda na Jerusalem. Ọ ga-erukwa n'ikpeazụ nke ụbọchị ndị a, na ugwu nke ụlọ Jehova ga na-eguzosi ike n'elu ugwu niile. A ga-ebulikwa ya elu karịa ugwu nta niile n'ime ya dịka osimiri. Ọtụtụ ndị dị iche iche ga-ejekwa sị, bịanụ ka anyị rigoro ugwu Jehova, ruo ụlọ ukwu Chineke nke Jekọb. Ọ ga-ezikwa anyị ụzọ ya ụfọdụ. Anyị ga-ejekwa ije n'okporo ụzọ ya niile, n'ihi na Zayọn nke iwu ga-esi pụta. Okwu Jehova ga-esikwa na Jerusalem pụta. Ọ ga-ekpekwa ya ikpe n'etiti mba niile, dozikwara ọtụtụ ndị nche ndị dị iche iche okwu ya. Ha ga-akpụgharịkwa mma agha ha niile ka ha bụrụ mma oge, na ùbe ha niile ka ha bụrụ mma ịkwa osisi. Mba agaghị ebuli mma agha megide mba, ha agaghị amụtakwa agha ọzọ. Ụlọ Jekọb, bịanụ ka anyị jegharịa n'ihe Jehova, n'ihi na ị hapụwo ndị gị bụ ụlọ Jekọb, n'ihi na ha jupụtara n'omenala site n'ihu anyanwụ. Ha bụkwa ndị ji igwe ojii atụ isi ọma na isi ọjọọ dịka ndị Filistia. Ọzọ, ha na ụmụ ndị ala ọzọ na-ekwekọ aka. Ala ha jupụtakwara n'ọlaọcha na ọlaedo, ọ dịghịkwa ọgwụgwọ dịrị akụ ha. Ala ha jupụtakwara n'ịnyịnya, ọ dịghịkwa ọgwụgwọ dịrị ụgbọala ha. Ala ha jupụtakwara n'ihe efu. Ọrụ nke aka ha ka ha na-akpọ isi ala nye, bụ ihe nke mkpịsị aka ha mere. Mmadụ wee rịda n'ala, onye dị elu na-emekwa onwe ya ka ọ dị ala. Ebupụkwala mmehie ha. Baa n'oke nkume, zobekwa onwe gị n'aja. Ịpụ n'ihu oke egwu Jehova, na ịpụ na mma agha nke ịdị elu ya. Aghaghị ịma anya mkpako nke mmadụ ka ha dị ala. Aghaghịkwa ịrụda mbuli elu nke ndị niile n'ala. Aghaghịkwa ime ka Jehova naanị ya dị elu n'ụbọchị ahụ. N'ihi na Jehova nke usu niile nke ndị agha nwere otu ụbọchị nke ga-adakwasị ihe ọbụla dị mpako nke dịkwa elu. Ọ ga-adakwasịkwa ihe ọbụla ebuliworo elu, e wee mee ya ka ọ dị ala. Ọ ga-adakwasịkwa osisi sida niile nke Lebanọn, nke dị elu, nke ebulikwara ha elu. Ọ ga-adakwasịkwa osisi oku niile nke Bashan. Ọ ga-adakwasịkwa ugwu niile nke dị elu. Ọ ga-adakwasịkwa ugwu nta niile nke ebuliworo elu. Ọ ga-adakwasịkwa ụlọ elu ọbụla dị elu. Ọ ga-adakwasịkwa mgbidi ọbụla e wusiri ike. Ọ ga-adakwasịkwa ụgbọ niile nke Tashish. Ọ ga-adakwasịkwa ihe ịlanya niile nke a na-achọsi ike. Aghaghịkwa ịrụda mpako mmadụ. Aghaghịkwa ime mbuli elu nke ndị niile ka ọ dị ala. Aghaghịkwa ime ka Jehova naanị ya dị elu n'ụbọchị ahụ. Ma ihe efu ha niile aghaghị ịgasị. Mmadụ ga-abakwa n'ọgba niile nke oke nkume niile,
na n'olulu niile nke aja, ịpụ n'ihu oke egwu Jehova, na ịpụ n'ịma mma nke mbuli elu ya, mgbe o biliri ime ka ụwa maa jijiji nke ukwuu. N'ụbọchị ahụ, mmadụ ga-etufu ihe efu ya niile nke ọlaọcha na ihe efu ya niile nke ọlaedo, nke ha mere ka o wee kpọọ isiala nye ha. Ọ ga-etufu ya nye anụ moolu na ụsụ, ka o wee baa n'oghere niile nke oke nkume niile, na ime mgbawa niile nke nkume niile dị elu, ịpụ n'ihu oke egwu Jehova, na ịpụ n'ịma mma nke mbuli elu ya, mgbe o biliri ime ka ụwa maa jijiji nke ukwuu. Hapụnụ mmadụ, onye otu nkuume dị n'ime ya, n'ihi na n'ime gịnị ka a ga na-agụ ya?